ndị be anyị ekene m unu daalụ nke eke unu mee ọkwa unu ma mbọsị m bịa wee kọcha akụkọ si na onwe ofu nwaanyị bịa afụ m si na ọ ga-ete nkụzi m ebe m na-asị nwaanyị edina n'ebe nwoke tupu anụzi anya ya dị n'ebe nwoke bịakwute gị gị igwu ya nondine zipop si o wee jee mechiche enye si o wee rie afịa die husband to be wee jee di na onye ọzọ tupu ya ime ọ na-ebezi akwa si na ọmụkọsụ ya bịa na-atakalị m na-asị m na ọmụkọsụzi ihe o ji luzuo ya nwoke so ihe a ka ọ na-emezi nwanne anyị nwaanyị ọzọ wee bịazi akọrọ m akụkọ a wee sị m na o nwekwa ofu nwoke ya na ya nwere mmekọ for 2 years mgbe niile ọ na-ejebe nwoke a o nwere ụdị staịlụ onye begoro nwoke a mana nwoke a mechaa disappoint anya jee n'obodo fa nụọ nwaanyị na ofu nwoke a asị onye dị mma onye duga advance o wee nwụrụ ya maka ya na onwe ya adụgokwa advance nke ọ chọọ di ọ sị na nwoke emechekwa di na echichiche ọkpọ na ọ na-enye ezigbote staịlụ dị iche iche na-azali ya ụlọ na-esilie nri o mechezie one day onukpu ya nwaanyị na mberede si na ọ na-abatazi bie nwoke si ya biko na ọnụgokwe nwaanyị o wee bebe akwa o wee si ya after all onwe mgbe njikwe gị nkwa na mma anụ gị yes ịbịa na-esili m nri na-azalụ m ụlọ na-emeli m ihe niile na-emetekwe gị mma na-enye gị ego o nwere mgbe njikwe gị nkwa ọnụnụ gị biko si ebe a pụọ na-afụgokwu ya kedu nke ka mma o wee buli o wee robeli m iro si na nwoke bịara wee nọrọ nadi ya wee na-ayị nwoke a akatagokwa ghara ịmaga ọ na-asịsị ya ka ihe o jire n'ugwo nwaanyị sinsi ọ sị ya na ọ na-agụsa akwụkwọ na ọ sị ka ọ gụchaa akwụkwọ o mechizie baa politiks ọ bụ politishans ego na-agba ya agba n'aka ozugbo ọ basịrị politiks ego gbabịa agba n'aka mgbe niile ya na ya na-ama na-ejigbukwe na ọ na-eme ndine mgbe niile ụtụtụ efifie abalị ọ na-eme ndine ya na ya na-edina a na-adagharị na o nwere ụdị staịlụ ọ nara enye o mechiche ọ na-ekene ya tankụma si o mechiche ochie na ọ ga-anụ ya si to ha greatest surprise o wee luo n'ofu mbọchị ọ na-azị agwụ ya agwa wee na-abịa so ọ na-abịazi o wee fụzikwa nwoke blọk ọnya wee si ya na ọmụgokwa nwaanyị na ọ na-ụlọ jee nụọ nwaanyị o jee nụọ nwaanyị o wee bechicha akwa wee si ogini o si ya nwekwenu mgbe m ji gwa gị na mma anụ gị agwara gị na mma anụ gị ọ bụrụ na m gwa gị na mma anụ gị isi na m megide gị mana kịta agwara gị na mma anụ gị so ọ si anya ndị niile ọ na-eme esi nsi ọ na-azacha ụlọ na-esi nri na-ekpo ntụ na-eme na-asụli akwa na-eme ka emere ọ bụ ihe nkịtị ọ si ya ọ bụ ihe nkịtị so o wee bechaa akwa wee naba si o wee lukwenu o tere aka o mechiche o si nọọ 6 months ebi ya nwoke ahụ akpọ ya na fon si ya ya bịa ka ọ chọta ya na họtel na gafa mmebe ndine na ọ na-eme ọfụma na nwunye ya mara edine na ọkụzi kategorie ndine nwunye na-eme ka onye ime obodo onye ime ọfịa onye awata ọfịa na-asị ka eme ihe ọ na-ajụ na-emegheli na nke ya na-atọ ụtọ karịa nke nwunye ya mara eme ihe ọbụla na o je nnọọ ọnụ ya nọọ maka na mama fasi ya nụọ nwaanyị from beva maka nwoke anụnwa bụ onye m ihe mbọsị mana obi na-ama ọbịa so nwaanyị ọ na-achọkwa n'ihe a wee bụrụ onye Enugwu agidi o wee bụrụ ya nwaanyị a wee si ya mụnwa dịzi mma ndị Naịjirịa adọrọ m nwa ọnụnụ o wee si ya nya bịa na ọ ga na-emetie mma ebe ọ bụzi politishan na ọ ga na-ebunye ego so o wee na-eche ya wee na-asị ya na ọma mbịa ya chụpụ nwunye after all na obi ụzọ ọ matakwa nwunye jos na afụchatali anya ifugie so ọ na-asị ya na ọma mbịa so wee bịa na-ajụzi m ajụjụ ahụ na-asị m ọnya jee ka onye ejene ndị be anyị unu gbakwalụ ka mmadụ si ga-achụpụcha mmadụ wee na ọ dịrị ya mma ọnụnụ ọ bịakwasịbụ ya ya bịakwazi akafa dị n'ebe n'uche ma ọ dị ọkwa mma wee ijekwene gị bụ nwoke na-akpa ụdị agwa ị na-akpakwa ụdị agwa na-ekweghị ka enyebili ọnụ enyebie gị ọnụ ị na-anya iyi ọkwa ụmụ nwaanyị adịghị emekwa ebele ma ị disapọint ya fa imechie esifa ngwa ka abịakwa mebe ọzọ ka ihe ị na-akpọsikwali ọzọ ka abịaba mebe ma gị nwa na-echekwa echiche ọ gị jebe ka ọ ga-ejene maka ego ihe ị ga-emezi bụ ya were ego setụlụọ gị ya were ego maka o disapọint gị ebe ọ bụ na o ji ego bulu ego bunye wee duo onye ụlọ ka ọ naba dana ịbịasị a ka edinebe kụzielu nwunye gị ndine were blu film zukie ma okụzibeli enyi o kwere pati bịa pati ụnyaahụ ebe ọ bụ na iji ego wekwere ego wee duo nwaanyị ụlọ were nnukwute ego kara aka
welụnụ vidio kese wee nyefa nye gị nwa na-ekpesi m ekpesi nye oyi gị nwoke ahụ maka na o mere ihe dị njọ. Ọ bụrụ na o nyere gị nnukwu ego wee setụlụọ gị maka alụlụ anụ ọ lụsa gị, ọ gwa akwa gị n'elu, ọ gwara gị na ọ dazia gị ibido changwom, ịfụzikwa ịdị shọkt, ịchọọ ịnwụ maka elu isi kọlụm ya isi na ị na-achọzi ịnwụ na-adagharị, ọ sị gị na ọ kwere gị nkwa ọnụnụ. Ifugozi ọ dị mma ndị na ọ dịrị nwa ọnụnụ ịkpọbakwu ya ka ọ bụrụ side chick. Igbokwene ịghara ekwe nke ahụ ama mme kama ọ bụrụ na o nyere gị ego nsetụrụ ka i welu wee je duo onwe gị ụlọ mete onwe gị mma, ya ọkwa ịfụrụ nwoke ahụ ekpele ọbụla ikpelie ọma ngakwa n'iru iwere ike ichielie n'ala, chielie ike n'ala, ịghọtago ọkwa ewuchu agba anya iji eje n'ala, ịmara omenye iji eje n'ala, ịmara ihe ebe ị nwere ego na-ebugheli ego ibu ego ọkwa ya ka iji akpala agwa ya bịazia na họteelụ ka ị na-ebunye ego. Ọ dịzi mmụọ ya ọ dịrọ mmụọ ọnụnụ buru ego ahụ setụrụ onye once and for all ya jebela onwe ya ji ịchọ akara aka ya.